Prayer will never tell me now give the music on Monday. Iye prayer will gbara m obo ogwa m se mo na case apụghị n'aka. Ịma na ihe abụ my way mpụta ntotu ihe kwuo na abata ga-abata na ga-ebunata na ọ ga-abata na gị. That was mgbe ha nọ were ekwu okwu na-asị na ha ga-ahapụ na abata ga-abatarịrị mgbe gwazi yes abata will come back na ejizi abata na ọ ya apụta onye ji ọgwụgo na one day ka eji abata the person wee ji atara igo na ọ ga-abatarịrị na ka e gwara ihe ụrụ na-asị na ọ ga-agba m saga ọ pịa m saga na ihe ọ bịa kọ ya kwesịrị ịbịa ịkọ ya nụ na ka ezi nke bụ na ọ trọstụrụ m ụdị ife na-aga na sel mpụta na-ekwu plewil ọkangụkwa m si m kwuo na agwara abara bịa atụọ wọt okwere atụ wọt ọkangụsi m kwuo na ndị nke agbara si abịa atụọ wọt ọjụ na ọya atụ wọt ọnọ na nga ọ yi gwa m si m kwuo isi ma ọ bụrụ na nchefuo na mkpụ ọgwụ ka elema ndị anụ ha ncha n'ihe gwa m na akwa ahụ oyi isi esi mọnya ka ọ kara dị ka ndị ji osụtara ya akwa kedu nke bụ jere stọp mgbe ọ na-ekwu na spara stọp mgbe ọ na-agwa m okwu na spara stọp ifokunu si dọrọ wana mgbe ọ na-ekwu okwu a wara spara stọp ọ na-abịa kịta asị m stọp ijelo ipiulo okwu ala ike stop ọ ga-eme another person bịakwa o wee mụra ikwukwe ikwu ofu gị na onye ahụ kwuchikwa oge wee mụra ikwu ihe na peji ya so ọ bụ ịdailọgụ nke ọfụma ọ ga-eme onye ọzọ chọọ ikwu ihe ọmalụkwa na ijele ga-fight back ka ndị mụ na ndị ka nwetara obere trọst n'ebe m na-eto hapụ ise na m disappointere ha ụdị ya na-abịa agwa m sị m stop even my moderator ihe mmemme na WhatsApp na group na mpụta ụjọ ya atụ ncha from A to Z they go fear if you don't my WhatsApp if I no close am this night Chineke na my joy and the happiness I'm going to discharge all I will make a fans in natural they are not against me but there is a reason I'm going to have about comment ever for happen the bot comment ya ndị ozi n'ime ndị izi n'Igbo ka ndị nọkịta amọ nọ strike ahụ ọrụ ndị izi ni na anwụ anya na-epụta etekọ m n'ilo kama abazie n'ime ige awozi ọyọ na ọgwụ na ha ya amara ọnụ n'ike ha ya ejije ha ya ekwucha ya etu ahụ ha ya eji nwa mapụta n'ihu ọrụ Kenya na-asị m ije na-stop n'ihe plewiri ga-adị mgbe plewiri na-ede ya ijikwa na nke esi ya stop ọkwa nwere ị ga-asị ya stop ibezi ebe asị m stop I listen to you but ama m die so m na-ede ijere ize eke uke unu na-eji nje ọ na-apa bọọlụ na-akọ oke ihe o kwuru na Emmanuel ịkpụta afa m ọ dịka ihe kwuru ọgwa eziokwu na mmadụ eke bụ siklet mana ọgụgwa m sị m kwuo na ndị online jos ka anyị wee kasị ndị mmadụ obi maka pepụshi obi n'aka mebiri na eke bụ ya ọgbara ime ọkwa ka anyị ji wee pụta ka anyị na-emekwa laịlaị plewil anọ n'ime eburo plewil ino ọkwa odoskantin ma mgbe ha na-apụtakwa na-eji njakwa na-abata enwere ihe ome na ọbata nọ n'ime ọ nọ n'ime nka ọgwụ odostins ka ezi ebe esi mejozi dai ka egbadị gị si pụta di na agbakagodo m isi ka ezi gị si pụta ozi online na-asị n'ọmụnwa nọ na winta information nga kwuo ya ọ bụrụ na inye m go ahead order anụgoto ka m na fugodo nke bụ eziokwu bifo na asị m kwuo plewil wụkwa na agwọ mana ọ na-ama ọ na-agwọ ka onye awee snake ọ na-ama ọ ndị ya na-emeke ife ọmụ na snake mana thank God akpụchapụgo m onwe m mmadụ ọkịta na medo were aka kịta na-eme ha etu aka emechakwa nwa okwu within themselves ijele owenete ihe efu iji kpọọ ya ụgwọ ịnọkịtara kpọọ ya ụgwọ maka nke izizi ya na o wenete ihe efugo iji kpọọ ya ụgwọ ndị o wenete ihe ifugo melụ iji mee insist na-akpọjizi na-akpọchi afa ike ihe ome bụ bitere ya ha ọchị ịgwa mmadụ niile nọ na laịf ya nọ ya na-ege infọmeshọn jụọ n'ụlọ ya
delete all the whole voice note ni na ija mo na abu de leba ke ifo ji delete e jo no ya na jo na you ji delete ya ke you ji delete zi ni o de kwa no mma na na ja fa na akpọ me why I am innocent na na ja fa na akpọ me why I was innocent now you tell me say make I come online come talk am. That was the first time every in New York. First time every in New York or Potano. Only melody machine melody webata. Minus machine every hang for your hang you. Okay, who's to swim it? Nya Potagam Semo, Namoba, no, I go cobble, or that day Giago, okay, your bam, but I can lose. Oto Sinem, no Potago. That was when everybody was disappointed. No one's here, Memuru, only over the Bezena choosing. Oh, voice, yeah, be voice, the golden right of Nkechi, NK baby. The golden right of people cannot each for the right of NK baby. NK baby. Ngwajabo o madekwanum ke kan si zenyi information if not na nda agwara sia ya ko chapum na line. Kama ya lolo so kupo. Kama ya lolo ka we kubu na onye nke ni enu. Hapu ndị eziokwu ma eziokwu. Ndị eziokwu ma eziokwu. Anyị afụchakwa ndị eziokwu n'ime online na. Egwekwa ndị eziokwu ebe a. Ifu nke bụ eziokwu ikwu eziokwu dị nke isizi m butu ọ bụrụ ịpụta Facebook ikpu shiche na-asị m butu ma m butu anyị gbakasị online na-abụ ide ịkọmenta blọk ọgụ mpịahụ blọkin aje ọ bụ ịchọrọ ikwu jee yọrọ aje kwuru ya today you do that kind of thing you know good no make sense. I make entry. When they are about women, I have reason of saying this. And we reason to queer. Now, you online, name is a me. I chose you come. I chose you come you online. I chose him. Any him. In fact, I did go fed up. I chose him. Come to go through online. I'm on like this weekend. I chose him. Any days him. I know I don't need anymore. Ijele, good evening. Ijele hapo kwa online before. Biko ihe nchọrọ ịgwa gị bụ since yesterday. I wish na agbagotenwu m yesterday. East King. Amara m ọlụ gị ebe a. Ifu na onye dị n'iwe at that point. Ihe na-akọ ebe a since ihe na-akọ ebe a ihe na-achọ ịkwanyere Ijele mụọ Igbo ọ bụla ka esi eme. First of all, calm the situation first. I've been watching Ijele no life. I like him this year me. Onye na-ewe iwe ọbịa na-aka amụ ya ọ bụghị ibi na-akwanyere ya ọkwa ada down ihe the boy you pull aka amụkwa ya down ọ bụla ike ọbụla ka ị na-ekwuzi na ị na-ekwe mmụọ ma mmụọ iwe na-ewe ya. I was following you from everyone. All these 1 or 2 days get account for Luna Eba. Only we won't account again and say they use it. In a way, they use more. You want calm down. Ndị abụgoro God nwere keta. Ụmụ niile gbachara ọsọ jiri ezie m ndị abụgoro God nna. Hapụgoro mụ na ndị akwụrụ ezigbo mụ na hapụrụ godo. Hapụgoro mụ na ndị akwụrụ eziokwu mụ na ndị akwụrụ godo. Hapụgoro ndị a na-akwụrụ ihe mere ọkwa ka m bere taa cherekwa akọrọ mple wiri ọnụ taa ka ọ kịta ka m bido gbabalị ya mbere ọkwa ụlọ mekwasị m play is dragging you people are insulting you on Broadway conversation. People are insulting and I want to tell you I say I'm not go okay waiting I do when me people dey insult me their money I be where are you there here I am only they know which one
So I found a job that most people would be terrified to take. The pay was extraordinary. $50,000 for a single assignment. All I had to do was accompany a cruise ship. If you're feeling those video right now, that means yeah, you did this because here, I do it for business, I do it for platform, right? Because for Instagram, I don't know what I do.